Igbo mụọnụ, zọọnụ, kachanụ. Ọwụ Obiora Mba na-agbasara unu ozi taa site na ụlọ akwụkwọ anyị, ụlọ akwụkwọ mahadum anyị, Nkọlọ Mahadum Wisdom University. Anyị si na Nkọlọ Mahadum Wisdom University wee na-ewetara unu ozi taa. Tata bụ Afọ n'ọnwa nke 13 na-alụ na kalenda Igbo. Ozi anyị na-ewetara unu taa maka ka anyị wee belelu ụmụ nwanne anyị ndị Fulani terrorists wakpolu na Amagụ, Amaokwe villages na Nkalaha community na Ishielu local government of Ebonyi State. Ebe anyị na-enweta ozi na mmadụ 15 bụ ndị Fulani terrorists na Golundiba n'iyi gburu. O wutere anyị rinne n'ụlọ akwụkwọ anyị na mahadum anyị, Nkọlọ mahadum anyị, wee sị ka anyị wee pụta wee belelu ndị be anyị n'ọnwa a bịakwutele ndị be anyị, wee na-echetakwala unu na nke a mee na-abụrụkwa sọsọ ya bụ nke mego unu. N'ọnwa April 28, 2024, obuke ndị herdsmen terrorists ahụ jekwere na Nimbo, n'obodo Nimbo, ụzọ 1 local government of Enugu State. Egbukwele mmadụ 4 ka esi wee gwa anyị na-egbu, mana adishọn ọkali 2022 na obodo a na-akọ ọrụ a na-akpọ Agụ Emede na Mgbuji na Ebo communities do na Iheamufu. Ndị herdsmen Iheamufu na isi ụzọ local government of the same Enugu State. Ndị herdsmen terrorists a jekwere ebe a gbukwe mmadụ 15, gbakwụchakwa ụlọ ọkụ dịka a si wee gba na Ebonyi steeti mbọsị a. Onye ka anyị si ka anyị gwa unu na o wutere anyị rinne. Anyị wee na-ayọ ndị na-achị anyị na ana Igbo na ana Biafra ka unu tete n'ụlọ, unu na-alarụ n'ụla, tete n'ụla, maka na 2022 ka o mee n'isi na Iheamufu n'isi ụzọ local government area. Unu kwere anyị nkwa na ọ ghazie eme ọzọ. Oluaka agala aga, arọ gara aga, April 28, o mekwete na Nimbo n'ụzọ 1, ndị Fulani wakpokwe ndị be anyị, gbuchie ebe, gbachaa n'ọkụ. Unu achịkwa anyị na ọ ghazie eme. O welukwete nke nyaa ụbọchị ụka gara aga, ndị Fulani herdsmen wakpokwe ndị be anyị na Amagụ, Amaokwe villages na Nkalaha community na Ishielu local government of Ebonyi State, wee gbukwete ndị be anyị rinne, sụọ akwụ, gbachaa ụlọ niile ọkụ, mebicha ebe niile. Na ozi anyị na-enweta na gọvanọ si na ara retaliate back. So na ara retaliate back bụ na ndị bịa mechie ebe anago free, they are gone, that is bye bye. Deme no ndị na-achị anyị, unu ga-etete n'ụla. Ọkwa ndị Fulani herdsmen a na-amala unu wechigokwen from Southern Kaduna bata na Benue State. Unu mana ewegolu plateau ozugbo, so va na-egbeletekwe down. They are now hitting Enugu State and Ebonyi State, Enugu State and Ebonyi State, and then kwete their foot soldiers ducha ọchara ba anyị niile na ana Igbo niile na ana Biafra niile anọchabe ya na-eche for signal. Ndị be anyị tete n'ụla
tete n'ụla ka ọzọ gbe na-emezine ka nke ewulu nke ikpeazụ biko ya ka isi ka ihe ọndụ na-achị anyị ma National Assembly ma steeti gọvanọ ma bụ minista ike ọbụla ị nọ na Naijiria na be anyị anwụ biko nye aka ka ịdụ na ibe ndụ ya akwụsị na ọ jọgburu onwe ya ka ịkọ isi wee dụbụ nọ ndị Igbo na-eme organize ma ndị South East Eastern region na-eme organize wee jee n'ugwu Awụsa je na-egbu ndị bebe n'ọwụ ọ ga-adụ mma n'ọwụ biko kenene ndị be anyị enekere na ibe na ya bụ ekene na-agabezikwedị nkwu aka neneni ya mma ka unu kaba arụ unu ọkwụsị kpamkpamkpam biko ya ka isi ka ihe ọnụ demenụ ka ọ dụbanụ tụsa n'ozi a tụsa ya ka mma anyị na-enweta ya biko demen. Thank you.